ife dị n'ife Biafra anụnwa bụ mmegbu bụ ife kpatara ya. O nwere onye aka ekwutebe okwu Biafra ma ọ bụ na ọ bụrụ mmegbu. O nwere ka ya atụ emmegbube gị ịgwa ikwuo mbọ kwuo ebo kwuo atọ ọ bụ na emerebe na ahụ isa biko na kama ya ka ị nọ ọla onwe gị. Ana m adọ ndị na-achị anyị achị aka na ntị maka ife a na-eku mụ na onwe m alọgwọ nri ya. Ife a na-eku o nwere onye ya gbanarị ya ya na mmegbu bụ ife kpatara eji zọba Biafra. Onye nụrụ agha onye fụrụ agha amansị ka ejekwa n'ụba agha ọzọ. Since ha nụchara agha enwetalụ reconstruction, reconciliation and rehabilitation. Fita oke nwere nke m fụrụ na ife niile a na-egbo n'ọrụ ndị dị n'isi nche obodo Naijiria o nwere onye Igbo na ya. Ọ bụrụ nke nwa na ebe anyị asị na ife a bụ mmegbu ọnụ ya elughị n'okwu na ụmụnna onye ọbụla na-ekwu okwu. O nwere onye agha sị taa kpuchie ọnụ. Ọ dị nka ndị Igbo amatabago ife akụ n'ọnụ maka agha nke izizi Emeka fa ife. Igbo so na ndị na-agba obodo mmiri maka fa na-eje mba na-emepe mba. Onye na-asị na anya ama nnụ onye afịa arụ na izizi ife mbido ọbụla na-afịa arụ. Ife na-agba Igbo anya saa Igbo anya saa. O nwere ndị na-eji maka ife anyị akpata tata lee omenala valee na nnafa nafa na-azọ isi nafa na-azọ nke a nafa na ụzọ. Igbo bịa jikọọ ọnụ mara ife anyị eme.